Afa m bụ Nwaada Helen Okirie. Abụ m onye Delta. A na-anụ m na Imo Steeti. Abụ m onye na-akwa akwa dị iche iche. Aga m primary school na Delta, gaa secondary school na Delta, university, aga m Delta State University. Agụ m accounting, abịa Lagos, arụ ọrụ na bank for many years. Ahụ m chartered accountant. Mgbe m na-etolite etolite, obi m dị na nkwa akwa. Amarọ m ka m si gị gwa nne m na nna m ihe a chọrọ wụ ka m gụọ akwụkwọ. Ịkwa akwa dị m n'obi. 2014 na fashion school, 2016 mbido my own fashion house. Ana m ekele Chukwu bi n'eluigwe, di m ọma na ezinụlọ m na ndị na-akwa akwa nke anyị. Afa m bụ Nwaada Helen Okirie. Unu na-enene Isi Mbido Television. Biko, ewepụrụ n'aka ahụ.